Ịnụkwa Chineke nyere. Ọsị gbakwado ihe ọjọọ ihe gbara asị. Neighbor, Nwanne. Neighbor, hey, neighbor, lekwenụ. Gịnị mere? Ka ịhụ. Kọrọkọrọ chọkwara igbu m na local government m. Local government gị kwa. Ee. Ah, local elekwa mgbe ma election election erighị eri. Nna elekwa. Ekwela ka ndị agbufu ogo. M sị ga local government m ọwụ ọwụ local government election m na-ekwu ma chairman m. Chairman gị. Kọrọkọrọ. Ịhụkwa. Oke. Ị ga-ata anya gị n'izu a. Atamusi aboki. Ịhụkwara dị anya gị. Gị nwa ga-atakwa anya gị. M na-ekwu sị ole unu biko nyere unu m aka. Gwa nnu m ihe m ga-eme. Ọ na-egwe ya. Ka tee ya bam. Sị m tee ya bam. Tee ya bam. Ya bam of Gilead. Abọ́díkì bá lẹ́kẹ̀ẹ́ bá nọ. Oh, Aboniki ba. Ọ Ọ ga-egbu ya asacha. Nsogbu adị. Unu emela, thank you, thank you. Nsogbu adị. Unu emela. O. Nsogbu ahụ nebọ ka ọ nebọ ka nebọ ka. Ezi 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 enyi ka nwanne. Egbujila dị mmadụ nke si egote ya bam. Ọ ga-ahụ. Ọ ga ọkwa dị mụ na gị. Mma anya ya ga-ekporo ọkụ. Ọ ga-ekporo ọkụ. Ọ ga-ata anya n'izu. A few moments later. Ụta ka o kwesịrị dị na. O kwesịrị na-ata gị ọkụ. Anya, anya.